wee bidogo m ije egwu m n'ụwa. Ebidogo m ije egwu m, ụmụ wee bidogo m ije egwu m n'ụwa. Ibidogo m ije egwu m, akụkọ ka m ji bịa n'obodo. Egwu ogene ka m na-etio, na-ejiri oge na-edonye ụjọ ka ị mara. Onye rafu ibe nya na chikwulu ne n'ụwa, broda na ya ụsabio nwanne m. Ka njebe n'ije egwu m, ụmụ ụwa ka njebe n'ije egwu m n'ụwa. Ibidogo m ije egwu m, akụkọ ka m ji bịa n'obodo. Egwu ogene ka m na-etio, na-ejiri oge na-edonye ụjọ ka ị mara. Onye rafu ibe nya na chikwulu ne n'ụwa, broda na ya ụsabio nwanne m. Ka njebe n'ije egwu m, ụmụ ụwa ka njebe n'ije egwu m n'ụwa. Ebidogo m ije egwu m, njelu bata be nna m. Amụrụ anyị mmadụ 10, anyị niile bụ ndị egwu. Ịma na nne m tiri egwu, Ọjụgo nwanyị ọma iwe ọma mmụọra, adọzikwodiago na amigbo. Akala iji bi ụwa, ya ka iji wecha ụmụ gị mma. Ude gị na-ede, Ọjụgo nwanyị ya dịba oke emesịa. Mama ọsụma ya dịba ude gị na ndụ, ude gị n'ọnwụ. Ọjụgo nwanyị ọma. Ịbata na be nna m, egwu ka eji wee malụ ndị ebo. Akụ na-esi obi ike, dịọbala nne m na otile egwu. Ọzọ ndụli ndụli ọka, ọzọ nwanne m tile egwu. Ọsụma malaika n'ọka, egwu meje ezugo ụwa. N'ime na-akọrọ ike ọ na-adụ, n'ime na-akọrọ ike ọ na-adụ. Mgbe anyị na-amanyite, ụfọdụ si na anyị bụ ndị ori, ụfọdụ si na anyị abalị uru. Ibe solu n'onye ka ọ na-ekwu. Ọ dịbe ndị nọ ya dị, egwu anyị dosi n'obi Chukwu, egwu ọma. Egwu m si n'obi Chukwu, akala aka nka na-eme. N'ime na-akọrịta ọ na-adụ. Onye chi mere eze,
Chizoyi m n'ụgbọ alụsị atụke ebulu mbata n'obi gị n'ụgbọ ọ bụrụ ka ịra na-ede n'ọbụzi ibe ọnwa na-eme n'ụgbọ ilulu ezi dịrị ọra wetie ya ọkụ oyibo n'ụgbọ obodo ezi niile dị n'ụgbọ ịgbafulu ya mmiri nwanne m Chief Anthony Kannabo Chimeze Nwajuluchukwu ọnwa n'ụgbọ bịa ọnwa bulu mbata n'obi ọnwa na South ọnwa dị n'Igbo dị n'oyibo alụsị atụke ndị Igbo ji bili ọkwa gị bụzi founder Billionaire Furesi Club oke nwa na Joburg ala na-azụ nwa na South ọnwa dị n'Igbo dị n'oyibo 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 onye ọma Chief Anthony Chimeze Nwajuluchukwu ọnwa ndị ụgbọ na South Africa Chief Executive Officer Chimes Beauty Salon South Africa Chimes Fish and Chips Supermarket South Africa alụsị atụke na Joburg ofe agọchala ofu omegbe na ofụkpọ anyị wee na-ekerekwa ezigbo nwunye Ifunanya Mrs. Kumbela Ajuluchukwu Osodieme nwanyị ọma Mama Uzamaka Mama Chiamaka Mama Chimeze Ajuluchukwu Lọlọ nwa n'ụgbọ ya gazeli gị Ada si South Africa wee bi ụwa ya gazeli ụlọ iwezi ka ikereli gị ezigbo nna gị na nne gị Chief Wilfred Ajuluchukwu onye ukwu na n'ụkpọ utu dike mụlụ odogwu papa ya gazeli gị ya na lọlọ Elizabeth Ajuluchukwu ele mma nwaanyị ọma ezinụlọ ga-adị ndụ ka nka chaisi awọ weli ihu ụmụ bata n'ụwa ya gazielu ụlọ iwesikwa ka ikereli ya ezigbo ụmụnne gị Chief Paulinus Ajuluchukwu Igbudu tile enyi na Ijoko Ogun Steeti ya na Chief Emeka Ajuluchukwu Onowu ndị Igbo n'Ijoko ya gazielu ụlọ kedu maka Okechukwu Ajuluchukwu osisi pụtara ife Chidi Ajuluchukwu Chidon Nigeria Limited ofu onye ofu efi odogwu na ala dịkpọ ọ bụ n'ike Ajuluchukwu agbalụ ngere na Germany ewere ekenekwe Ụzọma Ajuluchukwu ada onye ukwu na n'ụkpọ ada dị ọrọ mmanya gazeli gị kedu maka Sunday Ajuluchukwu
ị na-ebute akụ na South Africa. Chigozie Ajuluchukwu, onye ọzụzụ atụrụ, Reverend Father ya gazieli gị. Anyị wee na-ekerekwe Chinarụ Ajuluchukwu, anụ nwere obi na South Africa. Kedu maka Obianuju Ajuluchukwu, anyị wee na-ekerekwe Ọbịanamma Ajuluchukwu, Lagos dị mma bụ mbikọ nke nwanne, maka na ebe ọ bụ na udo dị ọganiru na-adị. Ndị ọma ya gazielu unu. Wesi ka ikeneli ndị enyi gị ọma nke onye chiri ya zelu ndị ọma ndị ọma. Onye ka aka nnabọ, onye ka akpụ n'ọnụ, igwe onwe ya na-atụ egwu, mpompo n'ọzọ bụlụ mpompo ndị Igbo ji bili, agbata oyi na wu ego, agbata oyi wule ego oyibo. Onye ọma Chief onye ka akpụ n'ọnụ, igwe onwe ya na-atụ egwu, mpompo n'ọzọ bụlụ mpompo ndị Igbo na South Africa. Udogwunye agazieli gị. Anyị wee na-ekenekwe Elochukwu anyị eche ife na anụ ụkpọ. Udogwunye agazieli gị. Anthony Chiedozie, alụsị na-ebu mmadụ na Gleri. Udogwunye agazieli gị. Kedu maka Alhaji Rasad Odogwu na Isuofia, Ojiefia na moto eme ọgọ, oke nwe na ịya bio. Stephen Ibeto, Mafia na South Africa. Odogwu Ugochukwu Igbo Asọ, onye nwe efi na-abụ efi na South Africa, mmọnwụ na-afụ afụ. Kedu maka Celestine Ude, eze onye mmejọrọ n'Ugboelu, oju na-eme ọgọ nke izizi n'Ugboelu. Odogwu Sele ya gazieli gị. Somtochukwu Ibeto, onye Chimere eze n'Ukpọ. Chifu Kosu ka nnabọ, ọ bụ na-eche ndụ n'ọha, eze ego Malaysia, eze ego ndị Igbo ji bili. Onye ọma Chief Cosmas Okeke, ọ bụ na-eche ndụ one of ọha ndị agụ in Ezeagu local government Enugu State. Eze ego 1 na Malaysia, Chairman Enugu State Union na Malaysia, Director H Global Trading Company Malaysia.
Boslink Mega Investment Nigeria Limited, dealers of all kinds of electronics. Obude Chendo ya gazeligio, Ezeko Malaysia. I wele kerekwe, Nadi Ofieli, Nadi Monsonoka, Igwe Ninja, Abego Kitikis Noka, Oke Manu Mudioka Village Oka, Odobunyaka Zeligio, Nadi Monsonu Mudioko Budese, Oke Mwa. Somtochukwu Ibeto, onye Chimere Eze n'ụkpọ, ya gazeligio. Chinedu Chidubem, Ojeba Azoku na Kule, Odogwuni Kalaka, ya gazeligio. Christopher Ono, Sisi Ono the second, Millionaires Aurora na Mbo, Ono Wundi Igbo na Braban, Odobunyaka Zeligio. Kanjebeni Jebumo, Umuwa Kanjebeni Jebumo Nowa. Chifu Tony Kanabo, Tony Munibe, Onwa Nozubulu, Onwidi Nibodino Yibo, Udogweji Malobodo, Niwa Nakoriko Nadu Nyoma. Chief Tony Munigwe, Onwa Nozubulu, Onwidi Nibodino Yibo, Inela Yezbo Iga, Chief Fabian, Goye Metelinkis na Nofia, Udogu na South Africa. I wene kerekwe, Chief Aloysius Ikegwonwu, Ebube Chukwuso Nozubulu, Bishop na South Africa, Onyeka Zeligio. Kedimaka, Chief Fidelis Manya, Okazebe na South Africa, Odobunyaka Zeligio. Chief Ndubeze Okoli, Okurenyi Ifeni Yoma, Odogwu na South Africa, Okurenyi Ifeyaka Zeligio, Oke Nwa. Kedimaka Mako na South Africa, ndị ọma ya gazelu unu. I wena kerekwe, Chief Benjamin Onwatuelu, Ben Clinton na South Africa, Odobunyaka Zeligio. Ugochukwu Esike, Alhaji Galadima na Anụkpọ, Odobunyaka Zeligio. Ewene kerekwe, Chief Ekene Ọnụọra, Ọzọ Mepụrụ one of Ọrụ, onye otu a na South Africa, Oke Nwa na ịga dịka Echineche na Agwa, onye otu a.
ego nke izizi n'ogo Sako oversize n'ogo eze ego ya gazieli gị Chief Timothy Beto akụ onwebe nke izizi n'ụkpọ odogwu ya gazieli gị Austin Mbachu Aloma Entertainment na South Africa number 1 entertainment ejibili na South Africa odogwu Aloma ya gazieli gị Osuma Malaika ekene Aloma I were kedekwe Chifu Nnamdi Ndubisi ọzọ ndị Igbo n'Ọka odogwu na South Africa ọzọ onye agazieli gị Stephen Chukwujieze 50 Cent n'ụgbọ 50 Cent na South Africa odogwu ya gazieli gị mmọnwụ na-apụ apụ anyị wee na-ekedekwe Christopher Ikechukwu Okoye anyị ji enwe nwa na South Africa odogwu na Ụmụbele Village Ọka nwa na Victoria onye ọma ya gazieli gị Ugokwasị ka nnakpọ oke nwa na-ekwulọbịa ililo gaziela onye ọ dịka ọ bụrụ Chineke anya oke nwa na South odogwu dị n'Igbo dị n'oyibo onye ọma Nzugochukwu Okafọ Ugokwasị na-ekwulọbịa ililo gala onye ọ dịka ọ bụrụ Chukwu anya odogwu na South Africa iwezi ka nkeleli gị all members of Integrity Brothers Club of South Africa nke onye chiri nyazelu ndị ọma Integrity Osma wee na-ekerekwa Emeka ekele ọnụ eji blak n'ụmụ Ọka Emeka ịta na South azụ eze ya gazieli gị odogwu ebidogo m ije egwumo ụmụ uwe bidogo m ije egwumo n'ụwa ibidogo m ije egwumo akụkọ ka mụ ji bịa n'obodo egwu ogene ka m na-etio na-ejiri oge na-edu n'ụjọ ka ị mara onye rafu iwe nya na chipulu n'ụwa broda na ya ụsabio nwanne m ka njebe n'ije egwumo ụmụ ụwa ka njebe n'ije